Olugono. Ane bulukwa mmadụ n'ọkpụmma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide ka o ji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta. Wee kele Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana Ugochi tubelu. Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị ụka erighị anyị from the back. Ndị oche erighị from the back. Fọdụ asị kara aka obodo ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feta mma. Buru Baịbụl bịa akwụkwọ akụkọ wepụta chọọchị fa obodo ụka gaba. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme. Ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Anyị abịakwanụ n'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụ nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ taa bụ izi ha na-afụ m na soshal midia on our television channel Eziokwu TV. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji bịa bụ all you need to know about spiritual husband and spiritual wife. Onye abụ isiokwu. Gee ntị ma gee ntị nke ọma ka ị wee nwee ike ịmata how things work. Ihe gbasara ihe mmụọ. Maka na what you don't know is only a mystery to you and not to all. Mana before anyị gaba n'iru na nkụzi a, ka anyị marụ ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọst na-aga n'iru. N'isi ụtụtụ a ejego na tempụl jee chụọ aja gaa ọfọ kwubie okwu n'isi ndị niile na-esonyere anyị na aja nke ọnwa Ọgọst a.
dịka m si gwa gị na aja ọnwa Ọgọst abụ ga-last throughout August, month of August. Yes, gwa gị na ị nwere ike isonyere anyị na aja ebe ọ bụla ị nọ all over the globe. Aja bụ aja mbunye elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Anyị anaghị esho social media ihu ọrụ testimony na ihu ọrụ maka na ọ dịrọ necessary, ọ bụrụ ihe anyị ji maka ya bịa. Mana I can tell you na aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Nke ọzọ ị ga-aghọta bụ na ebe ọ bụla ị nọ under the sun, ị nwere ike isonye na aja. Distance is not a barrier. Ndị na-esonye bụ na aja amadugo ka esi emie kwa ọnwa kwa ọnwa. O nwere ndị na-esonye na aja since almost 2 years. Yes, by November bụrụ 2 years anyị bidoro aja. O nwego ndị na-esonye since that time ruo now. As we speak, o nwego ndị buku throughout the year. Yes, ihe ọ pụtara na o nwego ndị na-ebuku megoro ọnwa Septemba. Kedu ka esi esonye aja? Forward or your 3 prayer requests. You make donation token to the account number. A chat is them na WhatsApp. I want to details I need from you in order to book you. About nature is so you send the message in the WhatsApp. Send their message na WhatsApp more 0813 8243 871. I repeat. 0813 8243 871. Ọ bụrụ na ịkpọ onye bụ nọmba na onwe na-epikiri ya, drop WhatsApp message. I can tell you, I ga-echigata back to you within the same day. And nke ọzọ wee kpọna during the late hours, enwere ike ọ bụrụ na onye na-epiki ya nwere ike ma ya nọ na nso by odd hours. Ihe mmiri by odd hours late in the night. Then nke ọzọ anyị ji maka ya wee bịa bụ ọ bụrụ na ịlaikiri nkụzi anyị na-ege nkụzi a site na Eziokwu TV, mana ị chọrọ ige nwunye ọzọ ma ọ bụ na ị chọrọ ka ishigharị ya ndị mmadụ nkụzi a ị na-anụ na Eziokwu TV, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Ihe enwe ike ịfụ all my teachings, daily teachings n'ọdịnala Igbo. Yes, you can share. Nke bụ ọ bụrụ na o nwere movie ọbụla ịwọchigoro na Eziokwu TV mana ị chọrọ ịwọchi movie ahụ ọzọ ma ọ bụ na ị chọrọ ka ishare ya to mmadụ ya friends, jee na Ugochi tubelu movie productions ma ọ bụ ije na Eziokwu TV Nollywood movies, ị ga-awọchi ya ma ọkwa ije na nke anyị create ọfụ agbọrọ Eziokwu TV, ị ga na-enweta our content. Yes, then ka anyị gabazie n'iru. Ọ bụrụ na ị gifted na ịwụ an actor, whether ma nwoke ma ọ bụ nwanyị, yes, and they chọrọ isonyelu Ugochi tubelu movie production, please you can see indicate. Thank you. Anyị chọrọ ndị nwere the talent, ndị nwere what it takes to become celebrities. You can as well indicate. Then ka anyị gaba n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Nkụzi anyị ji wee bịa bụ ihe gbasara ihe obibi ndị mmadụ na-ada achụba ihe na-emenụ. Nke bụ eziokwu bụ na enwere ihe a na-akpọ spiritual wife or spiritual husband. Ọ na-eme exist. Yes, mana achọrọ m ka akụwara maka ya, gwakwazi gị ihe ị nwere ike ime in order to put a stop to ihe ọbụla spiritual wife ma spiritual husband nwere ike ịkọsụ gị. Yes, ọ bụrụ na ị mere nke a, it can cost you your marriage. I can tell you, some marriages today are in shambles because of the activities of spiritual wife and spiritual husband. O nwere ihe ị na-apụghị ime maka dịka nsi wee kwu, ihe mara ọ karịrị gị, mana gee ntị nke ọma
ka ịmụta ihe m chọrọ ka ịghọta taa. Nke mbugoro bụ na as long as you are in this gross material, the gross material is this earth you are seeing. And well, so many radiations and vibrations na play a role na ndụ mmadụ, especially na-etu gị nwa na onwe gị ya inner composition si wee dị, ya preparation of the heart. Ọnya ka anyị wee kọwara gị na ị ga-solve some of your spiritual problems ma ọ bụrụ na ị ga-pay attention, bido mebe ihe mkpọrọ spiritual exercise. Ị na-eme spiritual exercise ga-enyere gị aka wee activate your inner you. Yes, the inner you must be activated. Ma ọ bụrụ na ị chọrọ take control of whatever that is happening around you, you want to take your destiny into your hands. If you want to take your destiny into your hands, you must pay attention and take back your glory. Yes, you must take back your glory by activating that your inner you. Abanankete, when things are not working out for you, when things are not going the way you want them to go, don't keep quiet. Ndị Igbo tụrụ ilu sị na ọ bụrụ na ihe nchi na-ata na ọ bụrụ na ọ gwụghị na nchi adịghị ezu ike. So, and agwara m gị na in life is you get whatever you decide to get. Ihe ọ pụtara bụ na ọgụ nwa ga-eji aka gị work out whatever you want to achieve here on earth. Mana agwara m gị na spiritual control the physical. Wee kọwara gị na ị kwesịrị ịdị in charge of all the spiritual activities happening in around you in the spiritual realm. By so doing, you will no longer be vulnerable to every attack, every vibrations, and every radiations around you. Some people are spiritually empty to the extent that they are vulnerable to every attack. Yes, every attack, they are too empty. That every attack, every hypnotization will cut them, will penetrate them. So what am I saying? Pay attention to your inner you and activate your inner powers. Ka ị wee kwuru ka nwoke si akwụ. Eso m si awụ na amụọ nwoke ya bụrụ nwoke, amụọ nwaanyị ya bụrụ nwaanyị. Ịghọtara ya? Now, ọ bụrụ na ị kwuru ka nwoke si akwụ, ọ ga-eme gị dị vulnerable to every phantoms, to every vibrations, to every radiations. And agwara gị na-enwelu positive vibrations, positive radiations, negative vibrations, and negative vibrations. Ihe ọbụla dị n'ụwa, Chukwu kere ihe ọbụla, oke na nwunye, mma na njọ, mmụọ ọma na mmụọ ọjọọ. Yes, mana ọ gị nwa bụ mmadụ ga-determine nke ị chọrọ ka ọ na-edu gị, whether ọ bụ mmụọ ọma, that is mmụọ nke na-eme ihe dị mma, na-eme ihe ọma, ya na mmụọ ọjọọ nke na-eme ihe ọjọọ. Ha niile bụ mmụọ. Yes, and echefukwara na nna agwa gị na Galatians 6:7 sị na mkpụrụ ọbụla onye kụrụ ka ọ ga-aghọrọ. Ime ihe kpatara m ji ekwu oturu gị Baịbụl. Yes,
ihe nji ekwu oturu gị Bible apụtara na Bible is superior than any other spiritual work. I mean, any other spiritual books. Yes, we have lots of them. Mana nke m nwa na-recommend gị bụ jigije gụrụ Holy Nkomi in English. O nwere igbu ya the akwụkwọ Nkomi. Yes, ị ga-amata ihe gbasara akwụkwọ akụkọ nke ala anyị na okpukpere usoro Africa. Yes, I will recommend it every time to any interested person or persons. Now, but enwere other books. Ama na ihe nji ekwu otu Bible bụ na abụrụ na Bible ka other superior than any other spiritual book. No. Mana mma na 80% of my audience abịaga across Bible, including pastors. Ama na some of the pastors are following me. I know. Even on Facebook, I know. Now, achọrọ m ka m jiri ihe ahụ ịma wee mara gị atụ ihe ịmarọ ọnya ka m ji ekwu otu ya. Ọ bụrụ na Bible karịcha. No. You know, maka na this book called Bible is owned by many authorities. Ọ bụrụ ya ka m chọrọ ịkọwa taa, mana ihe m chọrọ ịkọwara gị bụ ka m kanye gị ọkpa okwu. It will interest you to know that King James Bible is exclusively owned by the Queen's family. Yes, King James is one of the kings that reigned under the king and queen of England. We don't have Heri nke ịtọ. Heri nke ịsatọ. Heri the eighth. You know that? They have the exclusive right of that book. I can tell you, I'm going to pastor. You cannot go and reprint King James Bible. You cannot. I don't email you go to jail. You know that? The right. So you have to all the content therein is their composition. Nke ha chọrọ ga-abata, nke ha chọrọ ha ga-ewepụ. Ha nwere the exclusive right. Etu a ka ọ dị St. Jerome's Bible, Good News Bible, owned by Catholics. They have the exclusive right. They decide na ha ga-etinye, na decide na ha ma-ewepụ. Ịma na ha tichara ma the book of Apocrypha. Teacher ma Tobit and the rest of them. But the Catholic Bible is already 72, while other Pentecostal Protestants are 66. Yes. Catholic has all the exclusive rights. The two across where the New Living Bible and the rest of them is owned by many various organizations. So my question is saying the Bible is the word of God. I'm not sure when you know. Ọ bụrụ onye ka m chọrọ ikwu kwasị mma akọwara ihe gbasara ntọala na Baịbụl na-abịa. Mana ihe nji ekwu otu ihe bụ na mma na ọtụtụ n'ime ụlọ agaghị across Baịbụl. And o nwere ihe ọbụla mmadụ ga-agwa gị maka na ekwenyere m ọtụtụ n'ime ụlọ kwenyekwuru. O nwere oge m nọ nso na ndị a na-akpọ ole nga ọ dị n'akwụkwọ nsọ. Ole nga ọ dị n'akwụkwọ nsọ. Ihe ọbụla ị na-agwa ya ọ bụrụ na ị gosiri ebe ọ dị na Baịbụl, is not willing to discuss anything with you. Says, I haven't one of them before. So some of you, I want to go to the Bible, you will not be able to pay attention. Yes. Makana chọrọ ka o doo ewu na ọkụkọ anya. Ihe doro anya ọfụma. So gịnị ka m na-achịkọwala gị bụ na for you to be able to change some certain things around you, you must pay attention to your spiritual life first. Yes, I na-ekwu spiritual wife and spiritual husband. Mana a ma achọ ịgwa gị nọọ ihe kwuru ihe akwụdebe ya. Enwere ihe batara o ji wee dị n'ọfụ. Yes, I can tell you, depend on your spiritual disposition, you will be able to attract all those vibrations, as in
they're familiar with you. Abagono got before we say, I don't know what a magnet. If you bring magnet, bring plastic, any pieces of plastic closer to the magnet. Magnet will not magnet it. You know why? The content of that plastic does not have anything in common with the composition, the content of the magnet. They don't have anything in common, so therefore it will not magnet. The same thing, if you bring paper or wood closer to magnet can never magnet them. You know why? On any composition of here, the contents in the email oshishi, more within email paper. It will interest you to know. Now oshishi na akwụkwọ na afụ osisi akwara akwụ. Ịghọta ya? Maka ihe na enwere anything jikọrọ ya na magnet, or it will not magnet. Mana ịghọta ihe ọbụla nwere has to do with iron. Closer to magnet will magnet it, because magnet has some composition of magnet in the ebe niile, so it can easily attract nail. So it will according to your spiritual vibrations. Some of these things in the matter na body ụwa. Ndị mmadụ na-akpọ ndị Imo na-akpọ ya dị ụwa ma ọ bụ nwaanyị ụwa. Yes. Ụfọdụ akpọ ya ndị mmiri, ụfọdụ akpọ ya nwunye mmiri. So ihe ọzọ gị kpọọ ya. Ihe na-achịkọwara ihe ndị mmadụ minụ na ya bụ, as long as ọtụ ndị mmadụ na-ege m ntị, ụfọdụ believe na say believe sie ike na dị mmiri na-aghasara mmadụ ihe, na nwaanyị mmiri na-aghasara mmadụ ihe, ma ọ bụ na dị ụwa na-aghasara mmadụ ihe, ma ọ bụ na nwunye ụwa na-aghasara mmadụ ihe. I can tell you, o nwere some certain things ị kwesịrị ikewa, nke bụ ezie na nke bụ ajụ ya. O nwere ihe dị iche, and ihe niile a na-abụ ọ na-eme, ndị mmadụ a na-ebo ya ndị mmiri na ndị mmiri na-aghasara ha ihe. Mana ana m achịkọwara gị, ọ gbara mkpe na abụ. One, enwere ndị bụ na n'inwere link with your spiritual associates, n'inwere link with ndị mmiri. Ọ bụrụ na ị nwere link with your spiritual associates, whether ma ọ bụ ndị mmiri, ma ọ bụ ndị ọgbanje mmiri, ma ọ bụ ndị ọgbanje nuan, ihe ị ga-eme ewu do the needful, pay attention, and from time to time settle your note. Ka udo bi wee dịrị gị. Then mana ọ bụrụ na ọ maka ndị mmadụ na-asị na-ada eme agbasa ha iko na nlọ, ama na ọtụtụ ndị mmadụ mgbe ọnwụ na ha kwuru na enwere di ụwa ma ọ bụ di mmiri ma nwaanyị mmiri, ebe obi ha na-agbaje ewu maka akwamiko nlọ, ọkwa ya abụ sense in the dream. Ebe a ka ndị mmadụ na-agbaje. Ofu onye nwere ike ịsị gị na ọ na-abụ ihe ọmachi imeri ego, ma ọ bụ na o nwere onye chọrọ inye ya ego, dị mmiri ya ma ọ nwunye mmiri ya abịakwute anya, that business deal aghasa. Ụfọdụ ụmụ nwaanyị nwere ike ịsị gị na o nwere ike onwe nwoke bịara ịbịanụ ya, nwoke mmiri ya abịa metụcha anya ya aka, marriage aghasa, the man ama adịghị interested. Ịghọtara ya? O nwere ndị believe etu a. O nwekwara ndị ọzọ believe na dị mmiri ma ọ bụ dị ụwa ha, dị mmiri ma ọ bụ dị ụwa ha na-ewetara ha, dị mmiri ha believe na dị mmiri ma ọ bụ dị ụwa ha na-ewetara ha nghasa na ife ha na-eme. O nwere ndị believe, o nwere ndị nwere ike isi nọ na-abụ ya na nwoke kwuchie okwu, olu ka okwu ka anụ dị nwoke nụọ ya, nwoke akọba akụkọ na-enwe disappointment, na ọtụ ndị mmadụ na ha kpụcha ya nkwa na-anụ ya, emechaa oluzie mgbe ka abịazie emeghe the needful, akụkọ abata na ya. Ụfọdụ ndị mmadụ asị na business deal, na o nwere ike onwe ego a na-eme expect, nya nwaanyị wet in the dream, this business aghasa. Ụfọdụ ndị mmadụ nwere ike isi na onye nwa betalụ onye enyi nwoke ma ọ bụ fiancé ya like ozie
nọ ndị mmiri. Ụfọdụ na-ebo so many things. My brother, my sister, ka m kọwalụ gị ihe na-eme maka na ihe mara karịrị gị. Nke bụ eziokwu bụ na enwere ụdị ụwa nke a bụ spiritual husband. Spiritual husband or spiritual wife has nothing to do with ndị mmiri. Ọ bụrụ ihe ọbụla mere na-esi na ndị mmiri, anything on na negativity ọ bụrụ ndị mmiri. Yes, enwere other spiritual associate links enwere with ya spiritual associate nwere ike ibutere gị ntọchigị azụ. Yes, mana ọ bụrụ necessarily na nke ọbụla mere n'ogbu ndị mmiri. Ka m kọwara gị ihe ịmara. Ihe m na-achọ ịkọwara gị ka m were one by one. Ụfọdụ nwere ike ịsị na ha na-enwe sense in the dream. Sense in the dream does not mean na ndị mmiri na-eme akwasoghị iko. Enwere many things nwere ike ịkọsi ya. Nke mbụ, o nwere ihe na-awanyesa akọsi ya. Nke mbụ nwere ike ịbụ ya touch n'oge ọbụla niile eche maka nwaanyị ma ọ niile eche maka opposite sex. Yes, o nwere ike nwaanyị na-ada ị na-enye ya anya n'ukwu na-eje gị ka ike eche shake. Ị bụrụ onye na-ada, ndị oyibo kpọrọ ya lusting or lustful touch. Oge ọbụla mgbe so gị nọ, ihe ga na-echewu maka ukwu nwaanyị ma ukwu nwoke ma ọ bụ gị nwa nwaanyị na ọ na-eche ka ha coach the boy is. Mgbe ahụ ị na-eme datin anwa, ị na-efili ya spiritual vibration, spiritual arena gị with negative thoughts. Ị na-efili ya with negative thoughts. O nwere ike ị na-akpụzi ụra n'abalị because this is our heart for a photocopier machine. They photocopy all our thoughts. O nwere ike onwe opposite sex in our lost after abalị. E nwere ike that ya because na your spiritual vibration adịgo corrupted. Spiritual vibration gị adrozi clean. Therefore, ọ ga-attract that thought, negative thought, that lust, that negative vibration i chere during the daytime ma ọ bụ i chere n'abalị. Ịlahụzi ụlọ ọbịa na-epule na ya mind. Enwere ike were ihu that nwa agbọghọbịa ahụ ị na-lost after ma ọ ihu that handsome man bịakwute gị. Yes, because na gị nwa onwe gị adịgo weak na nlọ, ịdịgo weak na spirit. Then the power of that negative vibration will overwhelm you to the extent that na ị nwere ike before you know it ime na eme iwechi onwe gị. Enwere ike iwetisi onwe gị ha itetazie ịdị sorry. Ịghọtara ya? Mana ana m achọ ịgwa gị na o nwere ebe ị ga-agbagota ruo spiritually. Ọgwụgoro oluo ị na-afụzi ihe ahụ oluzie ka ime ya eme iteta. That is in no consciousness ime eme. Ọgwụ oge ọ ga-eluo ihu that person bịagoro na nlọ. Yes, ka hypnotize ya gị bịagoro na nlọ anwa, you overcome it. Ị mara na mgbe ahụ na-enyere ka nkụọlụ gị aka. Ihe ọpụta anụ ị na-eme mgbe ahụ na spiritual level ị na-agbagota small. Mana ọ bụrụ gara n'oge ahụ mgbe ọ nwụrụ ịfụrụ nwaanyị na nlọ, ịnyụgo jute akwa gị ma mgbe ịfụrụ nwoke na nlọ, i wee tie onwe gị. Ihe ọ pụtara bụ na igbu ya ịchafụ bụ na spiritually ya vibration spiritual dị very very weak. Ihe a na-eme gị ihe a na-agụgba gị agụgba. Ihe a na-eme gị wuru epu ka a na-eme gị na nlọ. Nwere idea maka na ọ bụrụ ọchịchị obi gị ọkwa eziokwu. Yes, a na-agụgba gị n'ike. Ihe ọ pụtara bụ na your inner strength dị so weak. Yes, you need to work on your spiritual strength through spiritual exercise. Ka inner power gị gbagota. Ka a ghara ide hypnotize gị, ka ọ ghara izi inwezi any negative force ga-abịara hypnotize ya gị. Mee gị gụgba a ga-agụgba, mee gị ka ime ihe ịchọghị ime n'anya odo. Ịghọtara ya? So mgbe ọnwụ na ihe a na-eme gị, ihe ọ pụtara bụ na spiritual vibration gị dị very low. Fad nwere ihe echi. Fad ọ bụrụ na onwe onye ụmụnna gị gbapụrụ wụọ ma ọ wụsa ndị ọgwụ ọ ya emetụ gị. Onwe onye chere gị aja eji ọ ya emetụ gị. Ihe ọ pụtara na ịdị low. So ihe ya ekwugoro okwu ya bụ kedu ihe ị ga-eme ka ndụ nke mmụọ gị gbanwee, ka ị gbagotatu na the spiritual level so that those negative thoughts ha bịa, you put a stop to it. Nke a bụ ofu. O nwere ndị problem ha nwere dimension with spiritual angle. Ka nkọwara kịta ahụ maka ndị
because of their problem has to do with spiritual angle. Yes, mana o nwere ndị their own problem has to do with physical angle. O nwere ndị bụ nwoke bụ na ma nwoke ma ọ bụ nwaanyị digoro sexually starved for a very long time. Ịghọtago? Onye anwa nke onye bụrụ mmadụ. Yes, and ọ na-agụ ya totu mana ya bụ aka mkpụmkpụ ekwere onye bụ mbekwu wee nwudo ọkụkọ. Now, ọ bụrụ na onye a dị sexually starved for a very long time and ọ na-amasị ya mana ọ na onwe omewuru ihe onwere nke ruru ya aka, onye na-etu a nwere ike inwekwa sexual nwekwa wet dream. A na akọwara gị ihe nwee dị cos wet dream nke onye a spiritually adịrọ na ya. Nke a bụ ihe mere onwe ọntụsị na ọ dịgo over a very long time sexually starved. Mana nke ndị a mmụọ tiri aka na nke ha bụ nwere spiritual angle to it nwere ike ya na pati na ya mekọrọ taa ma ọ bụ echi within 2 days 3 days onwe wet dream. So doo anya na onye abụrụ na ahụ ya ejugo, no, kama na ọ bụrụgo ya maara ya ahụ ka has to do with spirit. Mana ndị nke ha nwere ukpe ekwuo by na ọdịgo sexually starved bụ ndị nwere ike ha nọgo a very long time, and ndị a nke ha dị like that ha nụọ nwaanyị ma ọ bụ bido nwebe constant relation sex ọkwụsị ime. Ịghọtara ya? Maka na ihe mere nke ha ji eme ewu maka ihi na ha adịgoro sexually starved for a very long time. Ụdị ndị na-etu onye abatara ụfọdụ nwere ike ịsị gị na ihe a na-emebu ihe mgbe ya anụbọrọ di ma mgbe ya nụrụ nwaanyị anụbọ nwaanyị mana ya nụchachi nwaanyị ọkwụsị ime ya. Yes, all the fall within the category of not the sexually starved na ọnya ka o ji eme. Ma ọ gwara ndị fall within the category of what they are feeding their mind, their thought. O nwere ndị nwere ike ịnọ na-enene pornography, ịnọ na-enene nude picture, ịnọ na-enene ịfụ nwaanyị ka ọ na-aga ị na-ene ya anya na the cups, the cleavages and condoms, ị na-ene anya that place. O nwere ike ime gị ị na-enwe that feeling. Now o nwere ike at night obido play ebe. So ọ bụrụ na ezuo onwe gị kwụsị ine nwaanyị anya lustfully nke akwamiko, ị marụ na ọ ga-akwụsị ime gị. O nwere ebe a na-ekwu okwu na akwụkwọ ndị ụka ọbịa Jizọs na-asị ndị mmadụ na-asịrị ụnụ akwa na iko mana na ya gwara ụnụ na nwoke ọbụla dere nwaanyị anya ka a ga ikwu iko wee gụọ ya, ọ sị na ọkwara na iko ore. Ịghọtara ya? Maka na o dere ya anya lustfully. O nwere ike imebọrọ mana iwere gị anya gbaa onye ahụ ọtọ asị na maka na ya feeding ya thought with negative vibrations. So ma chekọwala gị ihe nwere ike ime ndị mmadụ ha na-enwe sex in the dream ha ya eji maka ya wee bodo nọ ndị mmiri. So ọ bụrụ na ị na-enwe contract, ọ bụrụzie na ị nwee nyanwụ contract ya nwa emechaa contract aghasaa after ka ị nwere that ngụgba ka ị nwere that attack, because that's the attack. Yes, because now the negative vibrations in a hand were something closer in common. I forgive how man I be again. I be what that's the attack, young be maybe yes, yeah, Hamaroga had the spiritually way be way get down by American Guba, and I'm American Guba. They can go out a gasa ayakata. So on them had you when we're married. Oh, now when you get in the world of physical, that contract, I mean, with this, that appointment, I got a mother when I mean with this. He had the amount of women and the mother, on the mirror. And my check while again, only there to I need to work on spiritual strength. Yeah. Only there to Unquadike, or Bruno, when he had a coach, more balo knows ya, Uchunalua, Gana attracta, na pota, negative vibes. Knows ya. Na-ewetara ya disappointment, na-ewetara ya gị na mmadụ kwecha nkwa ọrụ oge ebe jupụta nkwa akụkọ abaa ya, na-ewetara gị ndọchigha azụ dị iche iche. Ọ na-ewetara gị ụmụ ihe dị etu a ị na-ebo ya nọ ndị mmiri na-eme ya mgbe ihe na-ebutere gị ihe abụ ụchụ na alụ dị n'ụzọ gị na-ewetara that negative vibrations ihe iji enwe disappointment. So to solve this problem, ihe ị na-edigoro imegoro bụ ịgba afa
ọ bụrụ na alụ na ụtụ dị n'ụzọ gị ịkpụọ alụ saa ụtụ nwụchuo onwe gị then mee ihe ị kwesịrị ime ka a wee cut off that spiritual negative vibrations na-aghasara gị ihe. ịghọtara ya? Nke a gba ofu. Nke ịbụa ihe ama bụ na o nwere ike ọ bụrụkwa nọ ndị amoosu na-aghasara gị ihe. Ndị amoosu a na-aghasara gị ihe due to na-enwego negative vibration nọ within you. Ha yuzuzie face of a woman or face of a man to visit you during dream in order to scatter your things. So mana ha ji ihu ọzọ wee bịa. Ha ji ihu a man or ihu a woman ka ị ghara ịma ka ị were ebonye ndị mmiri ka ị ghara ịma nọ ndị amoosu na-aghasara gị ihe. So ọsọ afa miri emi ga-editaminu weda ma ihe a na-eme gị otu ọdịnaya, alụ ọdịnaya, amoosu ọdịnaya na o nwere ihe ndị ọzọ kọsụrụ ya. Ọ bụrụ ihe ya anọkọta ma assumption nọ ndị mmiri, maka na ihe ndị mmadụ na-ebo ndị mmiri karịrị ji na aja. Onye ahịa ghọrọ ọsị nọ ndị mmiri, onye otu ụgbọala ọsị nọ ndị mmiri, onye anọtara ọdị ma ọ nọta nwaanyị ọsị nọ ndị mmiri. ịghọtara ya? Ana m achọ ịkọwara na ndị mmiri adịghị responsible for everything. In fact, ọ bụrụ na o nwere ndị mmiri ga-agba afa, ị mara na ndị mmiri ga-agba afa bụ ndị na-arụ ọrụ for negative vibrations. Ọhawa now ọ bụrụ dị n'ihu ndị mmiri na-adị responsible. Onye ka m chọrọ ịkọwara gị. So ihe ọzọ m na-achọ ịkọwara gị bụ na o nwere ndị dịgoro spiritually weak to the extent na ya bụ mmụọ a na-agba agụgba ha agụgba na-agụgbagodo ha ruo pụtara n'ụwa in the world of physical. O nwere ofu enyi m nwoke mma ihe a mere ihe dịka ebe year 2000 yes, ihe a mere 23 years ago, year 2000. O nwere ofu enyi m nwoke that time anọ m into water drain of borehole. O nwere ofu enyi m nwoke that time bi na Ọnịcha that time n'Ogboko ka obi. So o nwere ebe mụ na ya jesi wesị m ka mụ na ya were ruo na bie ọnụgo nwaanyị. And ya bụ nwoke anwa na-akọwalụ m na ihe a na-eme nwunye ya, mana that time ahụ eriri m eri n'ụka eso m na ndị nọ na ekene mmaria, ndị mmadụ na-ejupụta na gracia. So mgbe anwa ihe anyị ma mgbe anwa akụziri anyị gbaa bụ gị jee chapel, gị jee kpee ekpere, gị jee kpee ya rosary. Nwere ihe ọzọ anyị ma anyị mewu so ndị a ka anyị madebe mgbe ahụ. So o wee bụrụ na ihe a na-eme nwunye ya, mana mgbe ọ na-agwa m ya o nwere ihe mmewu dazi na o nwere ihe mma mma emewu ya. Ọ bụrụ na ọkịta I will put a stop to it. Yes, I will put a stop to it by counseling and other spiritual cleansing in order to cut off and sacrifice in order to restore that particular marriage. But I can tell you that marriage has collapsed. Shortly, that marriage collapsed before year 2003. This man was lamented. One, we had a man of family on nwunye etu esi anụ nwunye mụtara ya ofu nwa as at then. Mana problem na nwunye na-enwe nwunye adịghị enwe affection. Nwunye adịghị enwe affection n'ebe dị man. Ọ dịghị enwe affection. Ihe mmiri bụ ọ dịghị enwe affection bụ na ọ dịghị enwe mmasị ka ya na di emekọ. Di ya na-complain ya bụ ife. So o wee lụọ otu ụbọchị o wee gwa m na ya amaghị ihe na-eme ịgbata nwunye ya aka, nwunye ya adịrị interested, na ya ga-amụ ihe ya yọgidoro nwunye ya, na ya ga-amụ ihe ya yọgido mmụọ onye bifo mmụọ onye ya ekwe wee hapụ ya ka eme. So ma anya ihe bịa na-ewuti ya, o wee ruo ndị mụ na ya wee ruo nata na bie ya ka nọzi. O wee mana ọ kụwara m sị na o nwere ihe na-eme nwunye ihe ahụ ọ kụwara bụ na ọ na-abụ nwunye ya na anọ nwere nwoke na-abịa adagbo nwunye ya. Yes, ma ọ na-ekwu the first time m na-anya the time sound strange. Yes, ọ sị m na o nwere nwoke spiritual husband na-abịa adagbo nwunye ya, and na spiritual husband abịa adagbo nwunye ya ga na-emegharị ahụ na-eme asif na nwaanyị na-enwe mmekọ utu nwoke, mana ị na-anya na fisikal nwere onye ya afọ. Ọ dịghị nnọọ ka ihe a na-eme na Nollywood, mana eziokwu. So wee sị m na nwunye ya na-abụ
nwunye ya nwere ike nọgide onwe ụdị mmekọ a na ya achọpụtara ya one afternoon ya na-abata na ibie o wee bụrụ na nwunye ya gbochiri ụzọ ya agbochi and nwunye ya bụ onye na-ama ọnụ very loud. Nwunye ya bụ onye na-ama ọnụ naturally. Nwunye ya bụ onye na-ama ọnụ very loud. Mana o nwere ụfọdụ ụmụ nwaanyị na-asụ ude na-asụsụ ike nwee ndị wụ ndị ịmana o nwere ụfọdụ ụmụ nwaanyị ndị na-anọ na labor room ndị nwee ndị na-asụ ude they can express themselves well. So nwunye ya fall within this category ndị na-express themselves very well. They can mourn aloud. So o wee bụrụ na ọ batazie ka ya kụzie aka n'ezie ya fụ na ụzọ ya mepere emepe nice na-akpọchiri ụzọ ya under lock and key. So ihe a na-anụzi ya anụwazie ka nwunye na-enwe morning uche ya bụ na ya taa na ya enwudego mmụọ onye red handed na ya enwudego mmụọ onye red handed na nwoke a na-achọtawa ya achọtakwana ya mana mgbe a na-echekwa nọọ mmadụ nọọ nwoke ibie na-abịa eri ọrụ. So maka na ihe ha ji wee suspect wee na mgbe ọbụla ya kpa nwunye ya aka excuse eji ọnụ mgbe ọ na-akpa nwunye ya aka excuse eji ọnụ na ọ na-esekwara ha okwu o yes na ọ na-esere ha okwu. So mana ka onye ya akọsalụ ndị mmadụ na-ene ya anya as brother then n'ụlọ ụka and then so mgbe ya ghara ya na-achọ help. So mgbe ya fụdị ka nwunye ya na-ama ọnụ ihe a uche ya bụ na ya enwudego nwoke ahụ na-abịa na bie red handed only ka ya nwabazi jee pipio from the hole dị na ebe ki onwere nwoke ya fụrụ ihe afụdụ ka nwunye nọ na bed na-emeju etu adụmọgo na-etu isi onwe twine na-eme ihe niile na-asụ ya na wee nezi anya ya wee dị ya surprise ya wee gbakọọ nechi ihe niile ahụ. So mana ọ na nwunye emechazi ihe niile na ya nọkwa ebe a na-enere ya fim megide ihe na mgbe ahụ emechachiri nwunye nọzie nwayọ asịfụ na onye yara onye ọbụ nyara ya ahapụ gị. So nwunye nọrọzie nnọọ etu a bụrụ oge ọ nọzie ka asị onye na-arahụ ụla mgbe ya ka ya ji wee kụzie aka wee bata nwunye lọta dịrịsịkwa ya nnọọ mana nwunye ya mụrụ na ya fụrụ ihe merenụ. So ọ na-emezi nwunye nwetachi onwe na ụdị a ọ rụzie n'abalị ya kpọzie mmụọ onye ka ha bụrụ azụọ mmụọ onye akọwa akụkọ ịghọtara ya ọ sị na nke a na-eme ọ sị na nke a na-eme eto ofu esikudu na mana ọ maka na o dotago onwe ya anya. So ihe a na-eme so that particular day that day mụ na ya nwere ebe anyị jechara na ọsụ ka anyị ruo biya ya ka anyị rụziri ihe a mewekwa ọzọ o wee ruo na adọ ahụ o mezie ya mgbe ọ nọ na-abata na bịa onye ebe ụtọ nọrọgoro ka oge ntị o wee ga-ekwa ntị nke a wee fụka nwunye ka nwunye na-emekọta na ala bed wee kpọọ m sị m bịa na what I saw there the terrible. The woman was like asị mgoda adị na-ama ọ na asị na o nwere fisikal nwoke ya na ya nọ mana nwanne ya onwere onye nwoke anyị fụrụ anya den o yes. So omekọtazie the time bidozie na-enyezi nsogbu na the marriage mago and the woman bụ ya na nwoke a mechazie nwoke mmụọ ya mechazie ihe anwa spiritual husband ya mechazie nwunye di ya na-akpọzie ka amekọzie asị husband na wife excuse eji ya ọnụ o nwere ike ụbọchị nwoke anyị edistọb kazie ọsịa bụ onye bịa mee nnọọ ya ka zuo ike anyị na-akpọ ụdị ndị emechigo ịghọtara ya mma onye bịa mezie nnọọ ya ka zuoro gị ike nọ ịghọtago afta ka nwoke yọgido ọnụ mmiri a na-agwụ ya n'ọnụ ebe ọ na-ayọ biko n'ihi egwa. So ọ dịzie etu anwa nwa nwaanyị asị anwa bịa mee nnọọ ka zuo ike omee mana the woman is not enjoying it like etu o si enjoy mgbe anya na di mmụọ ya nọ. So ifu na nke nwoke a na-eme ụjọs ka emezu iwu na nke ọ na-enjoy iwu nke a nwa mmụọ na-eme ya ịghọtara ya. So emekara the man na complain that he's no longer enjoying the marriage ịma na browsing bụ ihe eji aganish marriage ka o wee na-atọ ụtọ ịghọtara ya. So ihe a megidoziri finally to cut the whole story short, finally the marriage crashed before the year 2003. The marriage crashed finally. So here na chiko and the amam yes gị nwa na-ene m anya ama na some of you na part the same thing now in your families ọkwa eziokwu
Yes, ama na gị nwa na-ene m anya na-enwe such experience or something similar. Ụfọdụ ya agwa gị na ya mara ihe megidezi merenụ ọgbọ nwunye ya asị. Onwe nwoke gwara m na ya nwere ihe ya asị na nwunye ya na-eme ya, mana ya anọkịtara dislike ya the wife for no reason. So nothing goes for nothing. So ihe a bụ ihe na-eme. So ọtụtụ n'ime ụnụ ndị na-anụ olu m nwere experience ị nwere from your own angle. Ị nwere ike nwaanyị a na-echu ụra ma nwoke a na-echu ụra iji chọọ ịgbawo ngwa now gị na ya bizi gịnị ka ị mewuru? Ya tired of him or her, ọkwa eziokwu? So nothing goes for nothing. So ọ bịa memezie like that, at the end of the day marriage a crash ya. And the unfortunate thing bụ na ya bụ sị na marriage crash ya na ịma ndị mmadụ ga-ebo nọ ndị mmiri. Ana m achọ ịgwa mgbe ụfọdụ ọ bụrụ dị mmiri, mgbe ụfọdụ ọbụrụ dị na nke with ndị mmiri. Ihe arịwo negative vibrations which you are attracted to yourself. Like I said, ọ kpara nkụ ahụhụ siri ngwere bịara ya ọrụ because of you did not activate your inner power. Ị hapụ anụ ahụ ka ọ na-achị gị, anụ ahụ wee take a position wee bido attract gba other phantom spirits and negative vibes around you. Therefore ha jizi uwe nwere ngwarụ ngwa ọrụ mgbe sọrọ ha agụgba gị. Mgbe ọbụla ha fụrụ ihe ọma na-eme abịa ịbịara gị, ha agụgba gị n'anya n'iyi. So omeghara etu esi nọ ndị mmiri. I can tell you, don't say nọ ndị mmiri te na-ịgba afa mmiri emi mmadụ exactly ebe ya problem is coming from. Ịghọtara ya? Ka m kwụsị ebe a, mana ihe nchọrọ ịkọwara gị bụ stop saying nọ ndị mmiri na-eme gị. I can tell you na o nwere ike ihe na-eme gị abụrụ negative vibes iji aka gị kotara onwe gị. Now ịtọ ọnụ gosi na ndị mmiri na-eme gị. So ọ bụrụ na di ụwa ma ọ bụ nwunye ụwa na-eji stọpụ gị, ihe ị ga-eme wee bịa gbara gị afa mmiri emi, mara ihe bụ the cause, setụrụọ ya, wepụ aka enwe n'ofe maka onwe ghọọ aka mmadụ. Yes, ewepụ aka enwe n'ofe maka o nwere ike ghọọ aka mmadụ. Ihe ndị a bụ ihe anyị ga-eme ebe si ya na ịpụta ihe idebe ude. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka a gbara gị afa mmiri emi, send the message again 0813 8243 871. I repeat 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ayọ ma ayọ kwubie okwu n'isi ndị niile bụ ndị sonyere anyị na aja ọnwa bụ ọnwa Ọgọst. Yọkwazi ayọ n'isi ndị Friends of the Temple and the Children of the Temple. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị m ọmaka meere ụnụ ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu na ndị ihe anyị na-eme na-amasị na soshal midia, ndị na-eshia na-agwa ndị mmadụ gbasara soshal midia handles anyị. Asị m n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, ka ngọzi na nchekwa na mbuli elu bụrụ nke ụnụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile. Daalụnụ. Ndị YouTubers na ndị soshal midia ekelekwa m ụnụ. Ị nwekwara ike ịnweta m na my personal YouTube size WhatsApp message 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Nneka Ijele nwaanyị ekene gị ụtụtụ ọma, asị nkata amaala gị mma. Nnukwu nwaanyị ya gaziere gị. Daalụ, ka ọ dịkwa echi n'oge awa nke eziokwu.